Igbo lesson with stories. Mmiri ọṅụṅụ, drinking water. Igbo, English. Number one sentence says, "Mmiri ọṅụṅụ dị mkpa na ndụ." Mmiri ọṅụṅụ dị mkpa na ndụ. Meaning, drinking water is essential in life. Ugbu a ka m batara ọrụ. Ugbu a ka m batara ọrụ. Meaning, now I've just come in from work. Akpịrị kpọrọ m nkụ. Akpịrị kpọrọ m nkụ. I am thirsty. Naanị ihe dị m mkpa ugbu a bụ otu iko mmiri.